Ana anabata gị ọzọ na GCK kwa ụbọchị dịka anyị na-egosipụta ya kwa ụbọchị ebe anyị na-ahụ ikwesị ntụkwasị obi Chineke na ịdị mma Chineke dịka a na-anwapụta ya n'ọgbakọ ije ozi nke Pastor Dr. Kumuyi na-akwado. Onye ọka oziọma bụ onye Chineke na-eji akwara ngwaọrụ izisa ọgbọ dị iche iche oziọma, izisa mba dị iche iche oziọma. Ya mere biko na-esonyere anyị, na-aṅa anyị ntị dịka ị na-aṅa anyị ntị. Onye nwe anyị na-agọzi gị dịka anyị na-aga na ndụ a, dịka anyị na-aga kwa ụbọchị. Anyị na-ajụ onwe anyị ajụjụ pụrụ iche, anyị na-ajụ onwe anyị ajụjụ dị iche iche. Ụfọdụ mgbe ọ na-agbanwe anyị, a na-agbanwoju anyị anya, anyị hụ ogo anya ya sị elee otu anyị si rute n'ogo a. Ya bụ na ihe na-agbanwoju anya sị ihe gị enwe ihe kwesịrị ime, gị sị apụrụ ime nke a, gị nye ebe ị kwesịrị, gị sị apụrụ m ịnọ ebe a, n'ihi ilele anya n'ogo gị, ilele anya n'otu ịdị, ilele anya na ihe nọ gị n'akụkụ gị, sị apụrụ m iru nka, etoru m nka, etozuru m oke maka nka. Mana ọ dị onye na ndụ a nke pụrụ ime anyị ka itozu oke na ndụ a. Ọ bụla naanị Chineke site n'ọkpara nke ọ mụrụ naanị ya bụ Jizọs Kraịst. Ọ bụ onye nwere ime anyị, nwere ike ime anyị etozu oke na ndụ a. Anyị abụ onye tozuru oke ikpere Chineke, anyị abụ onye tozuru oke irute otuto nke Chineke, anyị abụ onye tozuru oke irute Chineke nso, anyị abụ onye tozuru oke ịnata ọkacha mma n'aka Chineke. Ya mere enyi m, na-esonyere anyị, na-aṅa ntị dịka Pastor Dr. Kumuyi na-abịa inye anyị mkpughe nke Chineke, inye anyị mkpughe nke okwu Chineke, inye anyị mkpughe maka ntozu oke nke anyị kwesịrị ịnata n'aka Chineke. Ya mere dịka ị na-aṅa ntị, ị ga-ahụ na onye nwaanyị ga-agọzi gị, ma ekweghị ka ị tozuo oke ugbu a. O wee bịakwute Jizọs, o wee rịọ ya ka ọ rịdata ma gwọọ nwa ya nwoke, n'ihi na ọ nọ n'ọnọdụ ọnwụ, nọ n'ọnụ ọnwụ. Nwa ya nwoke nọ n'ọnụ ọnwụ. Arịrịọ wee bụrụ nke a, nwaanyị nke gịnị mere iji rapụ ihe niile a gwara gị ka ime wee bịakwute Jizọs? Ugbu a nwa gị nọ n'ọnụ ọnwụ. Enwere m ike ịnụ nwa ya nke ọ na-ekwu, ọ na-asị n'ihi na Jizọs ahụ bụ ntọala, ọ bụ ntọala nke nzọpụta anyị. Ọ bụrụ na a ga-azọpụta gị, bịakwute ntọala ahụ. Ọ bụ ntọala nke ike Chineke. Ọ bụrụ na ị ga-edetu ire ma nwee ma nketa oke n'ike nke Chineke, bịakwute ntọala a. Ọ bụ ya ka ị nwere ike iwukwasị n'elu ya ndụ nke dị mma, ndụ nke nwere amara n'ime ya, ndụ nke na-eme nke ọma. Bịakwute ntọala a, ndụ gị wee tụgharịa. Ndụ m ga-abụ ndụ dị mma, ndụ nke iru uju. A ga-agbanwe ya bụrụ ndụ nke dị mma. Nwoke ahụ, mmadụ ahụ, ndụ ahụ nke na-enweghị uru ọ bara, ọ ga-abụ ndụ nke dị mma, nke bara n'uru, n'ihi na Jizọs bụ ntọala nke mmadụ ọbụla nke chọrọ agamniru n'ime nke ọma na ndụ. Ọ bụrụ na ị chọrọ ime nke ọma na ndụ, ịgbalịla n'onwe gị dịka mmadụ nwebeghị ike ime ya. Kraịst bụ ntọala ahụ. Dịka na-abịakwute ntọala ahụ, ihe na-atụgharị na ndụ gị n'ụbọchị taa. Ị pụrụ ịghọta na nwoke ahụ dịghị ihe o mere nke anyị na-enweghị ike ime taa. O biliri wee bịakwute onye nwe anyị n'okwukwe dị n'obi ya. O wee sị, onye a bụ ntọala, ntọala nke ndụ. O wee sị, onye a bụ ntọala nke anyị bi ndụ nke dị Chineke ezi mma. Jizọs wee sị, ewezuga m, epụghị ime ihe ọbụla. Ị nwere ike ịgbalị n'onwe gị, ị nwere ike iche na ị ga-ekulite onwe gị site n'ike nke onwe gị, site na eriri njikọ akpụkpọ gị. Ọ bụrụ na ị ga-eme ihe ọbụla nke bara uru nye eluigwe, ihe ọbụla nke bara uru nye Chineke, ị ghaghị bịakwute ntọala. Ị pụrụ ịbịa. Ọ dịghị onye nyere nwoke ahụ aka. Ọ bịara n'onwe ya wee rịọ onye nwanyị, ọ sị, bịa gwọọ nwa m nwoke, n'ihi na ọ nọ n'ọnọdụ ọnwụ. Nke a ka Jizọs mere. Jizọs ji kwuo n'isi amaokwu nke 48. Jizọs wee gwa ya asị na enweghị ihe ịrịba ama na ụbara ya. Ọ bụrụ na enweghị ihe ịrịba ama na ọnụ ebube, ị gaghị ekwe.
ị ga-ahụ ya taa. Aga m ahụ ya taa. Ihe rịba ama na ọrụ ebube dịka m na-ekwere n'abalị a n'aha Jizọs. Ọ bụghị naanị onye nzọpụta nke nọ na kampani, ọ bụ nke nọ na Jerusalem, ọ bụ nke nọ na Nazaret. Ọ bụ onye nzọpụta nke ụwa niile. Lee Jizọs, ọ na-abịa n'ụbọchị nke na-esote ya. Jọn wee sị ya, Jọn wee gwa mmadụ niile nọ ya nso, ọ sị ha, leenụ nwa atụrụ nke Chineke nke na-ewezuga mmehie nke ụwa niile. Ozi Chineke eziwo anyị ozi n'ụzọ pụrụ iche. Ọ dị obere ụzọ azụ ole ma ole a na-agọta n'ofe dịka anyị na-aṅa ntị. Nke mbụ, ọgwụgwọ nsọ anyị na nzọpụta anyị na-amalite ugbu a. Nke abụọ, anyị nwee gbalịsi ike na ndogbu ọlụ anyị bụ nkịrịka akwa n'iru Chineke. Nke atọ, mbata Chineke na-abata na ndụ anyị na-enye anyị nzọpụta, na-enye anyị ọgwụgwọ nsọ, na-enye anyị ihe ọbụla anyị chọrọ. Biko, ọ bụ nwapụta Chineke na ndụ anyị na-eme anyị ka anyị bụ ndị tozuru oke. Ya mere, biko, na ndụ a gbalịsi ike hụ na ị nabatara Kraịst, hụ na ị nabatara nzọpụta nke a Kraịst na-enye. Biko, hụ na Kraịst were akụ ya biri n'ime ndụ gị. Dịka ị na-eme nke a, ị ga-ahụ na ị ga-abụ onye tozuru oke, ị ga-abụ onye nwere onwe gị, ị ga-abụ onye zuru oke n'iru Chineke. Ya mere, biko, gbalịsi ike nwee mkpebi nke a, si onye nwe m Chineke m, biko, ana m anabata gị dịka ịbụ onye na-eme ka ị tozuo oke. Mee m ka m tozuo oke, mee m ka m bụrụ onye nwere onwe m. Dịka ị na-eme nke, ị ga-ahụ na ị ga-abụ onye ga-etozu oke n'iru Chineke. Ma leenụ, ịbụ mmadụ nke ụwa, nwaanyị nke ụwa, ị ka bi n'ụwa. Ihe ndị a na-ahụta n'ụwa, ọ dị n'ahụ gị, ọ dị na ndụ gị, mana ị ga-abịakwute Kraịst n'abalị a. Ọ bụ onye nzọpụta nke ụwa niile. Ọ ga-ewezuga amamikpe gị, ọ ga-ewezuga ọmụmụ ikpe gị, ọ ga-ewezuga ike nke mmehie, ike nke kere gị agbụ. Ọ ga-etijisi yaba na agbụ nke mmehie pụọ na ndụ gị n'aha Jizọs. Ya onwe ya bụ onye nzọpụta nke ụwa niile. O nwere ndị ebuliri elu dịka Nicodemus. E nwere ndị a na-asọpụrụ ndị okpukperechi. Ha na-abịa n'ihi ha bụ mmadụ nke ụwa. Jizọs nyere ya nzọpụta. E nwekwara onye ọzọ aha ya bụ Zakịọs, onye ndụ ya ree ure. O wee bịakwute onye nwe anyị si ya, n'ụbọchị taa ka nzọpụta na-abata n'ụlọ gị, ma ị nọ n'elu na-agwa, ma ị nọ n'ala na-agwa gị. Ebe ọbụla ị nọ, mmadụ ọbụla ị bụ, ihe ọbụla bụ ọnọdụ gị, n'agbanyeghị otu i si ri unyu, onye ọbụla ị bụ, Jizọs bụ onye nzọpụta nke ụwa niile. Ọ bụrụ na ị nwere okwukwe n'ebe Kraịst nọ, ọ ga-agbaghara gị mmehie niile nke ị meworo. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta. Mgbe ahụ, ọbụlarị ụmụ na gị dị nwoke na ndị nwanyị, dịka ị ga-eme ka ha mara, dịka ị na-agwa ha banyere Jizọs n'ọbara ịzọpụta mmadụ niile, ọ ga-azọpụtakwa ha. Ọ ga-azọpụta nne gị, zọpụta nna gị, ọ ga-azọpụta ndị gị na ha si na nne na ndị gị na ha si na nna. Onye ọbụla gwa ha mee ka ha mata na Jizọs anaghị akpa oke na nzọpụta ya. Ihe ọbụla ha bụ, ihe ọbụla ha mere, nzọpụta dịrị mmadụ niile. Ọ bụrụ na ị matabeghị Jizọs Kraịst dịka onye gị na onye nzọpụta gị, biko, achọrọ m ka ị were ndụ gị nyefee n'aka Kraịst ugbu a. Soro m kpee ekpere. Nna, a na-ekele gị maka ọkpara gị nke ị nyere ka ọ nwụọ maka ndụ m. Ana m ekele gị maka aja nke ọ tụrụ n'obe nke Kalvarị. Biko, ugbu a ana m anabata ọkpara gị. Ana m ewere ndụ m na-enyefe gị n'aka. Ana m asị, nara m, were ndụ m, were onwe m, nabata m, were bata n'ime obi m, were akụ na ụba gị bịa biri n'ime ndụ m. Biko, site n'ụbọchị taa, ana m alaghachite azụ na ndụ nke mbụ ahụ. Ugbu a ana m aga n'iru n'iso gị. Biko, mee m ka m bụrụ onye nwere onwe. Imeela dịka ị na-abata na ndụ m. Mee ka ndụ m bụrụ nke dị ọhụrụ.
ana m ekele gị ime na nke a ka m kpere site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko dịka ị nwere mkpebi a, ana m ekele gị, ana m anabata gị ka anyị gakwa n'iru. Pastọ Kumuyi na-abịakwa ugbu a ịbịakwa bịa kpere anyị ekpere maka nsogbu niile nke anyị nwere na ndụ anyị. Biko sonyere anyị dịka ọ na-abịa ikpere anyị ekpere, dịka ọ na-abịa ịwụsa anyị ngọzi nke Chineke na ndụ anyị. Ọ bụ oge ọgwụgwọ nsọ, ọ bụ oge inwere onwe, oge nnapụta ka nke a bụ aga m anata ka m chetara gị na Matiu 8 amaokwu nke 3, Matiu 8 amaokwu nke 3, nke a ka ọ na-ekwu na nwoke a bịara na-akpụ isi ala na-enye, nwoke a bịara na-akpọ ya onye nwe anyị. Matiu 8 amaokwu nke 3, Jizọs wee setịpụ aka ya, aka ahụ na-abịakwute gị ugbu a, ma metụ ya, ọ na-emetụ gị aka ugbu a. Ọ na-asị, ọ na-achọ ka eme ka ịdị ọcha, ana m achọ, ọ na-achọ ngwa ewe mee ka ọ dị ọcha na ekpere ngwa nrịarịa gị, a ga-agwọ nrịarịa gị ngwa adịghị ọcha gị, nrịarịa gị a ga-ewezuga ya. Anyị ga-ekpekpere ugbu a nsogbu nwere ka mgbe anyị ga-akpọ aha Jizọs, aha ahụ ọ ga-eweta aka Chineke na ndụ gị. Anya kpuru ìsì ga-ahụ ụzọ, ndị na-adịghị anụ, ndị ga-adịghị ekwu okwu, ndị ogbu ha ga-anụ, ha ga-ekwu ihe otuto, ọ bụ ihe ebu n'azụ, ọ bụ onye ọzụza n'ụkwụ. Onye nwaanyị na-ewezughị ya pụọ na-arụ gị, ọrịa kansa, ọrịa na-egbu egbu, ihe ọbụla bụ aha ọ na-aza, a ga-ewezugacha ha niile. Ihe ha gwaworo gị na apụghị ịgwọ gị, dịka a gwara ha n'ụbọchị ndị ahụ na apụghị ịgwọ ekpenta n'ụbọchị nwoke ahụ, mana a gwọrọ ekpenta ya, a ga-agwọkwa nrịanrịa gị. Mgbe ị nụrụ eme n'ikpeazụ, ị ga-atụle onwe gị, tụle ahụ gị. Ọgwụgwọ nsọ ahụ n'ebe ahụ, ị ga-ewele otu aka elu, were aka nke ọzọ bikwasị n'arụ gị. Onye nwe anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi obi ebere gị na-adịghị ada ada, n'ihi ịhụnanya gị nke na-adịghị ada ada, n'ihi ikike gị nke na-adịghị ada ada, n'ihi obi ebere gị nke na-adịghị ada ada, na ọgwụgwọ nsọ nke na-adịghị ada ada. Onye ọbụla nke arụ na-adịghị ike nwere ọrịa, onye ọbụla nke nwere nrịarịa, onye ọbụla nke nwere ihe mgbu, onye ọbụla nke nwere ọrịa nke na-apụghị anaghị agwọ, ọ bụ ebe anyị nọ, ebe ọbụla, ebe niile nke na-alụ mmerụ ugbu a, arụmarịọ na aka Kraịst nke dị ike, ọgwụgwọ nsọ Chineke mmetụ ugbu a n'aha Jizọs. Mmetụ aka nke si n'igwe ya dị n'arụ gị, ọgwụgwọ nsọ nke si n'igwe ya dị n'arụ gị, metụ aka ka ọgwụgwọ nsọ ya dị n'arụ gị site n'agịrị isi gị ruo n'ọbụ ụkwụ gị, ka ọgwụgwọ nsọ nke onye nwe anyị ya metụ gị, gwọọ ha n'aha Jizọs. Ekpenta pụọ, ọrịa nke dị n'akpụkpọ ahụ pụọ, onye otuto n'ime akpịrị pụọ, isi niile pụọ, ọrịa kansa niile pụọ, ọnya nke afọ ka agwọ gị, ụkwụ ọzịza bụ elephantiasis ka agwọ gị, nrịanrịa ọbụla, isi adịghị mma niile na ikpu isi niile pụọ n'aha Jizọs. Onye nwe anyị, ebe ọbụla, ebe niile, gosi ike gị, gwọọ onye ọbụla ọrịa, nye onye ọbụla ọgwụgwọ nsọ, nye ya akụkọ otuto nke nnapụta, nye ha ọgbọnye nsogbu ha niile n'aha Jizọs. Nara ekele onye nwe anyị, nara ekele onye nwe anyị, nara ekele onye nwe anyị,
emewo ya. Anyị arịọ n'aha Jizọs. Emewo ya ebe ahụ ị nọ, tụlee onwe gị, nyochaa onwe gị, ọla ebube ahụ na ebe ahụ. Imeela dịka ị na-esonyere anyị na agba nke GCK kwa ụbọchị nke taa. Obi dị m ụtọ and ama m na agọziri gị agọzi taa. Ị nabatara Chineke taa. Ọ bụrụ na ị nabatara Chineke taa ndị ị chọrọ ka ị nyepụta ọkụkọ agba ama ihe Chineke mere gị, sonyere anyị na ọgbakọ nzirịta ozi. Biko ị pụkwara isonyere anyị n'igwe nzikọrịta ozi anyị www.dclm.org/connect. Biko sonyere anyị ebe ahụ. Anyị nwekwa onye ndị dị iche iche pụrụ inyere gị aka wulie gị elu, mee gị ka ị bụ onye gbara mgbọrọgwụ n'ime Kraịst. Ị pụkwara isonyere anyị, ị pụkwara iso nzukọ anyị Deeper Bible Church n'ebe ọbụla n'akụkụ gị. Ị pụkwara iso nzukọ mara Kraịst, nzukọ mara ihe arịrị, nzukọ nwere ike inyere gị aka kpọọ omimi n'ime Kraịst. Biko ebe ọbụla iso, ebe ọbụla ị nọ, ebe ọbụla isi na-abịa, ekwela isonyere anyị na ọgbakọ GCK nke na-abịa n'ọnwa na-abịa abịa. Daalụ.